Hello? Mama calling. Hello? Iche million na-ekwu. Iche million na-ekwu. Nke ị na-ebezi akwa otu a, ọ dịkwa na mma? Ebezina. Gwa m okwu, iche million ka gịnị a na-ekwu okwu. Ụmụaka m na-asụ Igbo. America kpọrọ ụbụbọ. Ọnọ ihe ebezina. Ngwa, were ọsọ were ije. Gaa na www.igbodictionaryforkids.com. Ị ga ebe ahụ, ị ga-afụ akwụkwọ nwaada ndị Igbo ji eme ọnụ Yvonne Chiọma Mbanefo dere. Ọkọwa okwu Igbo ụmụaka. Ebe ahụ nkịta ka ị gote akwụkwọ a. Ị nwekwa ike ịnweta ya na Amazon.com. Eziokwu. Ichie million na-ekwu okwu. Abụrụzikwanụ m children o. Ihe ọbụla m gwara anyị gị ime. Aga m azụta ya. Gwanụ, kenere m ụmụ gị na di gị. Ichie, daalụ. Atụ, awọ.